Managing Director nakwa Chief Executive Officer nke Anambra State Investment Promotion and Protection Agency Maazị Mark Okoye kwugo na ebo agency na-ahazigharịzi ịbanye na Anambra Development and Investment Corporation. Maazị Okoye mere ka amata nke a n'oge mkparịta ụka dị n'etiti ya na ndị nta akụkọ n'Awka. Onye nta akụkọ anyị bụ Chibụzọ Okoye kọrọ na Maazị Okoye sịrị na ya bụ mkparịta ụka ya na ndị nta akụkọ bụ iji wee gwa ndị Anambra nakwa ụmụafọ Naịjirịa gbasatara ihe ya bụ agency megoro na ihe ha nwere ebumnobi ime n'ọdịnihu. Kamata na Anambra Development and Investment Corporation ga-abụ nke ga-abụ ọkpọkọpị ma lụkwa ọlụ karịa dịka Anambra State Investment Promotion and Protection Agency si alụ. Ọ kọwapụtara na ya bụ ụlọ ọrụ Anambra Development and Investment Corporation bụ nke ga-abagidezi atụmatụ dị iche iche iji na-alụpụta ọlụ bụ ịgba site na iji aka ha wee na-achọpụtazi ọlụ na-edozi ya etu o kwesịrị na-emekwa ka ya bụ ọlụ bụrụ nke ga-elenwe ele ma nwetakwa ego. O kwuru na ya bụ ụlọ ọrụ ya na-agba mbọ ya na otu na-enyegasi ego wee na-alụ ihe kwesịrị ka alụọ na steeti a dịka ọlụ mmepe obodo dịka o si ede na usoro ọchịchị gọvanọ Chukwuma Soludo si wee dobe ya. Maazị Okoye kọwapụtara na Anambra bụ obodo Chineke goziri nke ukwuu n'ebe metụtara akụnụba ma kwuo na Anambra bụ obodo iri nke kasị wee nwee ọnụọgụ mmadụ n'obodo Naijiria ma bụrụ nke ndị enweghị ọlụ n'ime ya bụ ya pekarịsịrị n'obodo Naijiria. Ebe ga na-azụ ahịa siri werere na-enweghị nsogbu bụ na Maazị Okoye gakwara n'iru mee ka amata na Anambra bụ ebe nke 7 na obodo Naijiria ebe a ga na-azụ ahịa na-enweghị nsogbu ọbụla ma kwuo na ego na-emetụ aka na Anambra kwa afọ dịgodu na ijeri N472 ma kọwapụta n'ebe gọọmenti gọvanọ Soludo ga-agbadokwu ịlụ ọlụ bụ ịlụpụta ebe a ga na-enwe anwụrị ịlụpụtakwa ebe nka na ụzụ na ịlụpụta ebe a ga na-emepụta ngwaahịa. O kwuru na gọọmenti ya ga n'ihu na-alụ afịa ọfụ ụlọ na-enye ọkụ latrik ya na okporo ụzọ ụgbọ oloko nakwa ebe a ga na-egwuri egwu nke nwa bekee kpọrọ parks na afọ site ugbu a lue n'afọ 5 na-abịa abịa. O kwuru na ọlụ ndị ha ji si n'aka ugbu a gụnyere nke a kpọrọ Anambra Mixed-Use Industrial City, Automotive Industrial Park, Anambra Intra-City Rail Projects na ihe ndị ọzọ gasị. Dịka o si hụ ihe karịrị 1 nde kọntena na-ebu ibu bụ nke na-abata obodo Naijiria kwa afọ ma ihe pasentị ya karịrị 60 bụ nke na-anata na mba ọwụwa anyanwụ Naijiria. Onye isi ụlọ ọrụ ABS bụ Sachido Bidiegwu onye ọ bụ Mr. Emeka Okeke nọchiri anya ya nọkwa oge emere ya bụ mkparịta ụka site n'Awka. Aha m bụ Chibụzọ Okoye maka akụkọ ụwa ABS.